N'eziokwu eziokwu, omenala Igbo mara mma nke ukwuu. Nke a pụtara ihe n'ụbọchị a ndị Akpaugo mere emume Orie Ndị Uvu na Oriemba nke dị na Nkanu West n'ime obodo Enugu kpọmkwem. Ụbọchị a mere omenala n'ụzọ pụrụ iche. Lekwanụ ka ihe ọma niile ahụ si mee, ngwakirizie ya n'uju.
I